nwaanyị amala ezigbote mma, amala ezigbo mma n'ife ndị a na-akpọ ya bụ akwa ugo. Ịghọtago? Ọ sị m nne na o nwere nwoke ga-agafe ọ ghara ịtọ ọnụ n'enye anya. Ya wee nụọ di nke izizi ruo mụọ dị ya ụmụ isii. Ịtọ nwụọ, ịtọ nọrọ ndụ. Ya na the man wee se okwu. Ya wee kpọrọ ụmụaka ya nata be nne ya, hapụrụ parents ya. Nwoke ọzọ bịara ya o. Ya anụba the guy luo. N'ife family bụ just 4 years. Ya mụọrị ofu nwa nwaanyị. The guy nwụrụ o. A na-ekwu nwa ya mụọrị ya nwụkwuo. Ya na-abe nne ya o. Pịa nwoke ọzọ bịa. Mekwe gị gba akwụ ya mesi ife niile. N'ife ya na ya na-abọ biri bụ 40 days. The man nọgide nnọọ kụnye one day si na ya ma nnọzi. Maka na ọ nụrụ asịrị na ya nụrụ di nke pụọ ịmagoro the man nọgide nwụrụ, nwa ya mụọrị ya nwụrụ. Mana ọ jụrụzi ese wee bịa mee gị na-enwere ike ịghọta sị na ya anụsigo, ekwuye n'elu kwuye n'ala kwuye n'etiti na abụọ sị na ya anụsigo. Just 40 days ka fa nụrụ di na nwunye. Ọ sị m nne ya nakwabe nne ya o. Pịa di ọzọ bịakwa o. Na nwoke nke bịaziri ife a na ọ nụrụ nwaanyị mana nwunye ya mụtara nwa. Ya wee nụkwa nke afọ wee luo na nwunye ekwere na-atị atọ. Na-eme n'enume na nwunye ya na-atarị ya na nwunye ya mụrụ nwa o. Pịa nya di nwaanyị a wee pụta one day wee kwụsị ya n'ụzọ n'isi ụtụtụ ka a na-esi n'ime ụlọ wee na-apụta. Nwaanyị a kwụsị ya sị ya na ya ga-egbuo ma nwa afọ o bu. Na ọ bụrụ na ya fụrụ onwe ya n'anya ya si be di pụọ. Ọ sị m nne ụjọba anya arụ. Ya wee gwaba di na ka a lụrụ na ya mụrụ na di nwere power like na nwaanyị afọ amụtara nwa mana ife o kwuru ka di na-eme ya na di na-atụ ya ụjọ. Ya di na-eme na ya bụ nwoke mana deep down na di na-atụ ya ụjọ. Ọ bụghị ya tago. Ọ sị bụ ọkwana ya ịgbagolo ka ọ gwasịrị ya dịte ya wee jekwa di na di nwere ihe o menwụrụ. Ya wee jekwa ụmụnne di wee sịfa na ya ga-anakwa o. Ịghọta ụmụnne di wee sị mba o na anụgo nwaanyị afọ more than 8 years na ọ mụtara nwa. O wepụrụ nwaanyị a nke a nọrọ kịta ọbata dị ibe ka a na-asị gịnị na fe ekwere o. Ya wee sị ha bụ na ekwe m na ekwere o na ya ma mbizi na ngwụla ebe a ịsaida na ya nabalị be nna ya ọ na-edu something. Ịghọta kịta unu mee something. Fa wee sị oke wee je ha ya tali ụlọ ya wee biri. Na ya na ebe afọ wee bube afọ ime busie wee mụọ onye ọbụla nwa nwoke. Ọ sị m nne na bọsị ya mụrụ nwa ka a nụdebele onu die ka di ekpodebelie ka anything medebele. Ayọ die n'elu yọ die na die kwụlụ ọtọ chefuo onye ya bụ. Die kwụlụ ọtọ chefuo na ya na-anụ nwaanyị. Ịgbara ya na-akpọ die ọ na-azị ya ka a ga-asị na stranger. Na ya mụrụ ife nwaanyị a mere di ya eme o. Na ya mụrụ ọ sị m nne ụjọba anya arụ. Ịghọta kịta ọ sị m nne ụjọba anya arụ. Ya wee sị mba o ife abụrụ ife a ga-eme na ya ga-anaba. Ụmụnne die na-ayị ya na ụmụnne die ga-agbapụta ya na ụlọ ọgwụ. Na ụmụnne die egoli ife nwa niile. Na ụmụnne die na-ayị ya sị ya biko na fama na nwaanyị a kechiri nwanne fe nwoke kpọrọkpọrọ na ọnya mere o ji nụrụ onye dị slọng wee bịa ka nụba nya nwaanyị a na ọ sị m nne na ndị enyi na-asị anya naba o na divorce ọ this man ka ọ naba. Ọ na-alụọ n'ụmụaka na-atọ ọnụnwa ọ hapụrụ mama ya ka o jekwulu the man nke mụrụ ya ka ọ kwụbacha support. Ọ pụghị ịghọtago na denu nke anụnwa na o tinyekwa onye na kọt ọ kwụbacha support nye nnodo ụmụ ya anya n'ike dị na n'ịnụ di na-atụzikwa ya ụjọ o n'ike di agwụkwu gị mana nwaanyị igbuzi egbu na ka a meela ọsọ a na-ayị ya. So nwanne m kedu ife ilu kedu ife ọdụgụ ka ọ dị subad mee na okay di n'one 1 2 3 4 wow ofu onye nna ịbụ na-akwụ ugo ịfụ nwaanyị a nwaanyị amaka o. Ịfụ nwaanyị mara mma ị ga-ama na nwoke ada anụ nwaanyị anụgolu di ma ọ na nwoke ada anụ nwaanyị single mother ma ọ na nwoke ada anụ nwaanyị atụrụ ime mkpuke. Ụmụ nwaanyị nwee class. Ụmụ nwaanyị nwee class. It depends on your class. It depends on your beauty. It depends on what you have, you know. So ifube nwaanyị abalaghị anya ya fọzialụ na ọ mụrụ nwa be nne ya ma ọ na o mere nke a. Ịfụ nwaanyị abaraghị anya ịchọ dị ịgba ife a na-aka ọkwa ịghọtago ofu onye dị na-anọ nne kama ọ bara na nke ogbugbu emekwala ọsọ 100 meters senior boys ngwakwago n'ịgbaka mma o na ụmụ nwoke na-afụ gị na-afụkwa gị na-afụ gị abụrụ mgbe ị balụ 6
Ee, ịdụkwa lucky honestly since ị kọsalụ m akụkọ na-asị na nwere ndị nwere obi dị anyị nwere ndị nwere obi ọ bụrụ ndị ga-abụ anụ ọfa a na-egbugodufe egbufe atọ ebe afọ a na-akpafe akpafe atọ ebe afọ ịghọtara na nwee ndị nwere obi hoo ha so my dear ụwa anyị fọrọ ihe a nwee ka ọ dị ọkwa ụwa anyị fọrọ ihe a o nwere ndị bịara ụwa afụfụ nwere ndị bịara ụwa oriri nwee ndị bịara ụwa ụlọ nwee ndị feda agala agala nwee ndị achọrọ ịma nwee ndị ga-abụ ifefa disaidịla ime efe a na-eme oke solu ngwele ma mmiri ọkọ ngwele ọ ga-akọkwa oke ị nwere ike si na nwaanyị a nụrụ di na-anọ isi ka ịpụta ka ịnọ nke gị ịghọ ngwele na ọ bụ ịghọla oke ife dị n'ụwa onyere ọnụ daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ